m na ịnụrụ na ekwe akwụọla ama agbana ọ na-abanye naanị ụdị egwu anyị mara na oge anyị ebe omenala na ụlọ ọrụ mgbasa ozi kara aka bụ Solid FM na olu na ya bụ na anyị abatago n'oge kpakpando oge ha ji ejiri asụsụ omenala anyị wee na-anyị isi n'ụzọ pụrụ iche. Abụ m Chizzy Ani nke taa gbara ọkpụrụkpụ maka na Igbo na-asị na ọ na-abụ ịchọ ịma ijiji aya kpọrọ ịchọba nwaanyị ogiri ka ị mara ya maka na ka o esi eme bụ ka ekwesị akpọ ya. Ya mere na isiokwu anyị nke ụbọchị taa ka anyị jee n'isi mmiri onye ma ihe ekwe na-akụ nwafọ Igbo bụ nna na ihe gbasara ịkwalite omenala nakwa ihe gbasara asụsụ Igbo na ihe gbasara Igbo. O mechara were akara tụrụ ugo n'ụzọ pụrụ iche site na agụmakwụkwọ na nchọpụta dị iche iche o megasịrị ka o ji wee dee akwụkwọ a ga-asị agụba ya taa chi ga-eji chi ga-abọ. Akwụkwọ a niile na-abakwara n'ụmụaka uru n'ụlọ akwụkwọ ugbu a n'ebe dị iche iche n'ala Igbo ma na mba dị iche iche. Ya mere anyị ji si na isiokwu nke ụbọchị taa ya biko dododo dịka nna ya bịa kọwara anyị. Ọ bụ ọkammụta, ọ na-akụzi, ọ na-ede akwụkwọ na-ebighị ebi, na-eme nchọpụta pụrụ iche gbasara ihe gbasara Igbo. Onye m na-ekwu maka ya bụ ọkammụta Chinedum Ọfọmata. Nna ekenere anyị Igbo ndị ọma, ụmụnne m na ụmụnna m, ekene m unu kpụdebe na anyị nso ka unu n'onu anyị maka na ịtọ ntị na ọnụ ga-erida nda maka na ihe nwaanyị ji aja dị ya mma bụ ire ya anya. Ndewo. na ihe kwuru ka anyị na-eme ya bụ na nna ya ekenekwa gị ọzọ. Ndewo. Ihe o ji atọ m ụtọ nke ukwuu bụ maka mbọ ị na-agba maka Igbo. Ọ bụghị dị anyị bụ ndị na-eso n'azụ na ọ na-atọ anyị ụtọ nke ukwuu maka na ọ na-abụ ịnụ ma ha ebe nwafọ Igbo jikere wee na-eme ihe Igbo. Ebe ọ bụla ọ sọ ya nọrọ, ị ga-achọ ka ị ga-esi wee jerute ya jee jiri agbamume dị iche iche wee na-agba ya ume wee na-asị ya jisie ike n'ihe ọ na-eme ka ọkwa onuwa ji ka ọ yala enyo. Ya mere ọ na-eji atọ m ụtọ nke ukwuu na-asị na ọ bụrụ na Igbo mana ha amakwa a kwesịrị ewe ndị ekwesịrị na-akwa elu ugo maka na nke ya ekwesịghị ịna ma ọlị. Iso na ndị si na ọ gaghị ana, iso na ndị si na ihe Igbo ga-abụrịrị ihe Igbo. Ya mere ọ na-aja abụ ịnụ ma ha nwafọ Igbo na-emetụta ya, ọ nọ na Lagos, ọ nọ n'ebe ọ bụla ọ nọ n'Igbo, ị ga-achọrịrị ka ị ga-eji fụọ ya wee gbaa ya ahụ ume. Ọkwa na ume anyị na-agba ndị dị ka anyị wa na ndị otu m ndị ọzọ bụ ihe anyị na-eji chetasị ya si na ewere m na nwanza na-agba egwu na etiti ụzọ na ewe ndị na-akụrụ na ewe ihe na-akụrụ ya ekwe. Anyị na-asị na ejisi ike ọ ga-adịrịrị gị mma ọzọ. Ndewo. Daalụ. Daalụ. Abụ m Chizzy Ani. Anyị na-atụ anya Amaechi Ugwuele. Ọ bụrụ na ọ bata anyị na ya wee na-atinye ya ọnụ. Nke taata dịka nsikwu na anyị jere wee na-asị na isiokwu anyị bụ nke taa bụ ihe jikọrọ ndị Igbo. Ụfọdụ Igbo ka esi afụta ya mana anyị na-ekwu na ndị Igbo bụ ndị kwenyere na Chineke. Ha kwenyere n'ofu Chineke were ka esi eto ya, ya bụ Chineke na Chukwu na-eke ha. Mana ụzọ ha ji efe ya bụ ihe a na-ekwu ugbu a. Ụfọdụ si na ọ bụ na ha na-efe nke ha na-awa alụsị. Nwa bekee wee mechaa sụọ ya na bekee oge ọ na-amaghị ihe ọ gbasara sụọ ya na ọ bụ deeti ma ọ bụ deeti ma ọ bụrụ deeti. Ọ ya ka anyị ji si na ọkammụta ga-abịa kọwala anyị gịnị bụ alụsị, kedu ọlụ alụsị, kedu ihe alụsị na-eme. Maka anyị na-ekwu ya ka Amaechi Ugwuele batara. Amaechi Ugwuele kenere anyị ndị Igbo. Igbo ekene m n'unu. Onye zalụ nke ọ na-aga na-echi ya. Daalụ n'unu. Amaechi Funanụ ọkammụta. Mana ote ka anyị na-asị na ọ ga-adị mma ka anyị na-abịa nọkọ ka o tinyetụ ọnụ n'ụmụ ha kọwalịa anyị maka na ewe ndị o doo onye ọbụla anya. Ọkammụta, biko alụsị a ụfọdụ gịnị bụ alụsị? Ndewo. Tupu nzaba ajụjụ anyị jụrụ m ugbu aga m eji ohere a wee kenee gị
na ndị otu gị niile ka unu ha wee na-agba mbọ iji wee hụ na asụsụ Igbo na-aga n'ihu. Ọ na-abụ na atapi etu ọ na-enye anyị ọṅụ maka na ọgirigiri bụ ugwu eze otu isi anaghị eme ọhịa na ọ na obodo ọbụla enweghị okorito ọ bụghị ezigbo obodo maka na ọfọ bụ ọkpụkpụ nnatafọ n'ụwa unu niile ma enyi m nwoke na-ebe a wọtshọt ọkụ ya wọtshọt ya bụ mkpụrụ okwu dị nkenke obere okwu mana mkpụrụ okwu ya na-etiri mana ọ na-enye nsogbu n'ụzọ dị mma. Ama m ihe na-atọ m ụtọ nke ukwuu bụ na ị na-egi ka ọ na-asụ bekee etu a ị na-ajụ ma a ga-akpụ ya wordsmith nya ụzụ na-akpụ okpuru ọmakwuo batakwuo n'Igbo nwekwuo mmasị na ya. N'ihi ya ana m ekene onine wasị ndị Solid FM jidekwanụ ka unu ji gbakwuo mba hụ ndị a na-akwalite ndị Solid FM ebe ọ bụla unu ga na-anụ unu ndị a na-akwalite asụsụ na omenala Igbo asịkwa na ọ na-abịa enye jodibi afọ je na ya obinyere ohi na eji ọkpa gbawa ọnụ ụzọ unu na-asịgo ha ji ejide nka pinye na ha mmiri ha eji wee na-akwa aka ekene m mba na ọkụ esi eme ka anyị wee banyezie n'ihe anyị bịara n'ezie ịjụ m gịnị bụ arụsị. Mgbe e welitere isi mgbe ị gwara m maka isiokwu a ọ tọrọ m ụtọ nke ukwuu wee nwee ọṅụ. Ihe nji wee nwee ọṅụ bụ na ọtụtụ ndị mmadụ na-enwe nghọtahie banyere ihe abụ arụsị. Ọtụtụ ndị mmadụ amakwa ihe bụ arụsị. Ihe a mara na anụgo arụsị. Ihe anyị bịara tata ndị be anyị bịara kunsi n'aka anyị mụta ihe anyị sikwo n'aka unu mụta ihe maka na ikwu amaghị ibe ezi ya. Ọtụtụ mgbe ọ na-abụ ihe na-eme ndị be anyị bụ amaghị ignorance ewele na-emebi ihe. Anyị chọrọ ka anyị ghọta ya nke ọma anyị wee mara ma ọ bụ ụka na-emegbu anyị ka anyị na-emegbu ụka. Ịbịa na arụsị ebe ị jụrụ m ajụ gịnị bụ arụsị ịbịakwa na ọ bụghị naanị arụsị o nwere ihe ndị ha na-arụsị yiri nọrọ n'ofu otu a na-akpọ ha in the same family. Ịbịa enwere arụsị enwere okwu arụsị enwere ikenga enwere okpesi ndị a niile ha ncha niile ka ndị na-amaghị na-akpọ ha arụsị. Nwekwuo agbara ha ncha niile ka a na-akpọ arụsị. nwee agwụ agwụ dị iche agwụ dị iche a na-arụ agwụ abụrụ arụsị. Agwụ abụrụ arụsị. Agwụ bụ nwanne onye ara mana a na-eme eme ọka na ihe amụna ya ka m na-ekwe ihe amụna gị ji ekwu okwu ugbu a na agwụ onye agwụ na-eme bụ onye na-emepụta ihe ya ọ dị n'ime ọnya mana anyị ka ga-etinye ọnụ mgbe ị nwere ohere iwepụta nke anyị abanye ime n'ihi ya anyị ga-eleba anya arụsị a na-ekwu okwu ya. Kedu mgbe ọ malitere? Kedu ndị malitere kedu ihe eji wee malite ya? Ịbịa n'ala Igbo o nwere obodo na-enwere arụsị. Obodo na-enwe arụsị. Ogbe nya village na-enwe arụsị. Ụmụnna na-enwe arụsị. Mana abịazie arụsị nwere arụsị ka ibie n'ala Igbo mana ebe ọbụla nwere arụsị anyị wee na-ajụ wee na-asị etu ọ na-aba abịa akpụrụ arụsị n'ọnụ ọ bụ etu a sị na ọ bụrụ ka esi akpọ ihe ka ihe ha arụsị ndị Igbo hibere arụsị ehibere arụsị maka ihe ọjọọ na-egekwanụ tupu na-anụ olu m arụsị abụghị maka ihe ọjọọ. Arụsị ehibere bụ ehibere arụsị ka iji were hụ na udo dị n'obodo, iji wee hụ na nsogbu adịghị, iji wee hụ na ndị ọjọọ anọghị n'obodo, iji wee hụ na mmegbu adịghị n'obodo, iji wee hụ na enwere nchekwa, iji wee hụ na ụjọ dị. Maka ihe kpatara iji wee nwee nsogbu niile anyị nwere ugbu a bụ na anyị jidere ihe niile anyị na-atụ ụjọ mebisie. Nke ọzọ dịkwa n'ime ya bụ na arụsị na-enyere aka iji were hụ na na-echekwaba ihe gbasara obodo ma omenala na ihe niile maka na obodo ma ọ bụ mba ma ọ bụ agbụrụ na-enweghị omenala enweghịkwa isi. Ịbịa na nke m kwuru dịka ikenga. Ikenga nwere ihe a na-apị apị a na-edebe ọ bụ ihe ahụ ya bụ ikenga maka na onye n'ụwa niile ndị mmadụ ihe ndị mmadụ na-achọ n'ụwa maka na ọ na-abadị dịka ọsọ ndị Igbo onye ọbụ ndị mmadụ nọ n'ụwa ebe ọbụla ihe a na-achọ bụ ka ahụnanya ekwe ahụnanya ekwe onye kpatara ụka kacha ewu ewu kịta ebe a na-eme miracle ebe a ga-ahụ n'anya ịhụla ya mana ndị Igbo mgbe ahụ
abịa na ọ dịkwu n'akwụkwọ nsọ ama m gị na wọshọt onye ka wee na-agụ akwụkwọ nsọ mụ ọrụ onwe mbụ omenala ka nka agụ anyị na-agụsi ya ike na-agụsi ike isi dị ike ụbọchị mma abịa ụbọchị ọzọ aga m ebutere ụnụ akwụkwọ nsọ nke ndị Igbo ọgbakwa nke ndị na-ekwe maka na enwe ndị si na ihe a ji eso nke ndị bịara abịa maka na enweghị ebe anyị deturu nke anyị m ga-ebute nke anyị enwere ebe njere ihe nkụzi nje lecture na Federal Gedwa Secretariat njere ihe nkụzi akpọ m to lecture on libation nkụzikata mbupụtara ha akwụkwọ nsọ nke ndị Igbo otu onye charịrị echarị ebe asị ya mazikwa ụka ọfụmata na aka otu igwe n'ebe a wee kunye wee sị ya na onye kwuo kwa malụ ka afọ ara na ị kwesịrị ka ị na-ebe anya ka ị makelu ka nke anyị a dị ma ọ dabakwa ilebi ya ige ntị agwara ha sị ha na ọ dịrọzi mma ekwechi were ihe etu a na-emebi ihe na-aga ịmajụ ajụjụ akwadịbasị na onye ada ajụ ụzọ na-ekwunye isi n'ọbịa ihe na-ewutekwa n'anya bụ na ndị eze a si dịkọtakwa n'ihe sokwa na ndị na-esorizi na makazi na anaghịzi ahọpụta eze n'usoro kacha mma anyị wee na-aga n'ihu o wee bụrụ ya na ịbịata n'akwụkwọ nsọ dịka nsi wee na-ekwu enwere mgbe ụmụ Izrel si Okweron nya gbọrọ ha chi ha ga na-ahụ anya Okweron ndị mana ịbịa na be anyị tupu ka bịa na be anyị nwere omenala anyị na-efe Chineke na-asọ nsọ na-asọpụrụ Chineke wee nwee ma arụsị a na ihe niile anyị ji were na-asọ Chineke tupu ụka bịara na be anyị na 19th century ndị Anglican bịa n'afọ 1857 ndị Catholic bịa n'afọ 1885 na o mechala afọ 30 tupu ndị Catholic wee bịa anyị nọ n'aka ụka Anglican bụ ụzọ bata n'ala Igbo anyị nọ n'akara ọnwa anyị ka wee nwee nsọ dị wee wepụtazie arụsị a ihe ọzọ m chọrọ ka anyị mee ka anyị ghọta ka ndị mmadụ achọrọ m ka ndị na-ege ntị ka unu kpọkere na anyị gwa anyị onye ọbụla gwa m ofu ife ọjọọ arụsị na-eme maka na ihe anyị bịara ebe a ka anyị mụta o wee bụrụ ya na ndị Igbo mere arụsị na ị na-anya onwe ihe ọjọọ ọbụla ị na-eme agwaghị na ya ga na arụsị kwụsị ya ị ga-ekweta nke a mụ na gị nọ ugbu a na ụzọ 8 n'ime ụzọ 10 ndị niile na-azụ ahịa bụ arụsị na-agbatara ha ụgwọ ugbu a nke a mụ na gị nọ ugbu a arụsị enwere arụsị na-enye nsogbu na-ewu nsogbu ọ na-enye nwekwa ya na-achọ mana ịchọjie kpọkọrịa mkpa gị anyị na-akwa na ọ dị ire nya ọ dị ire o nwere ike asị na onye chọọ gị ụgwọ echi iri ego gị ije tụọ ya na arụsị aka gị dị ọcha ọsọ gị abịa gwa gị ọsọ gị bịa ọsọ gị abịa na ị ga-azụ oku o nwere nke ndị Nsụka nwere ube ka a na-akpịa ube ube nwa chee ka nkọrọ nke a mere n'anya mee enwere otu nwoke nwa okorobịa jere were hịọkarị ihe na-agụ egwu na keke mmadụ o wee gwa onye nwe ya o wee si nsogbu adịghị si hapụ ya na mgbe e gotere keke a na ya jere okube nwa na ya jego were keke a si ya na-ekwu ya na onye anwa wee rie ga-alaghachite ọ na-eme mkpụrụ ụbọchị na-abụ onye a na-achị bịaghachite wee gba onye nwe keke si abịa ọ sị mba na o mechabeghị na ya anaghị abịa anyị wazikweli ya yo ka o were bịa mgbe ndị mgbe ochie ada akpa arụ maka arụsị ịhụ gị ọzọ dịka ibie bụ na arụsị na-azọkwu ndị mmadụ ọ bụrụ na ị bụ onye a na-emegbu ọ bụrụ na enweghị ike na nzọgbu adị ugbu a na a na-eme ị na-achọ ka ịgbanarị ndị mmadụ igbu gị ihe ịnecha ahụ na ga-egbu gị ịgbakwuru alụsị akọnya mba onwezo ga-emetụ gị aka ịhụ gị n'ihi ya mana ịbịa n'ezie arụsị nwere maka na a sị na ndị Igbo si na arụsị na-eri asa oliri asaa anya dị o nwere ihe kpatara arụsị ji akpa ike ọ ndị Igbo guzobelie jikọ aka ọnụ wee guzobie wee mee ihe ha mere iji wee hụ na ọ dị ire na ọ dị ike ha wee mechaa anya mgbe ahụ anyị nwa bụzi ndị kịta kedu ka anyị si were gba mbọ iji were hụ na anyị na-agba mbọ idebe iwu dịka o si were dị ọ na-aba bịa na-ekwu iwu nke Chineke ndị be anyị enwere akwụkwọ ndere
edere m our Igbo culture is our identity. Ekwu m na iwu ndị nke ndị ụka dị 10 mana nke nyere ndị Igbo dị 15 nyocha mmemme edere m akwụkwọ m bipụtara akwụkwọ ibipụtara akwụkwọ ya chi ga-eji chi ga-abụ akwụkwọ m ọ karịala 100 more than 100 books n'asụsụ Igbo enwekwa m nke ndịrị maka omenala Igbo nke a lụrụ 1,000 na ihu akwụkwọ more than 1,000 pages ana m akọwa ebe ihe niile adị ebe ndị Igbo na-asọpụrụ ya n'eze ihe niile a nke ọzọkwa dị ka ịbịa bụ na ịbịa enwere ndị ji arụsị wee na-egwu wayo na-egwucha ndụ ọ bụghị ha na-eme ụdị ihe a asị na arụsị na-eme maka ụdịrị ihe a ndị na-eji arụsị wee na-eme ịmago abịa achọzọ esi wee nata gị ihe asị na arụsị ọ bụghị ya mana gị kpachikwa nkịtị maka na onye zakọ okpo ikpochaghị ịgbaba nje ihe anyị ga-amata n'ime ya bụ na otu ọkwa ka o si wee dị ugbu a na enwere ndị ji ụka batara na ba were ya na-egwucha ndụ na-egwu wayo kweghị gị abịa asị gị were nka erie m ego ewe na nka iwere nka na-asa ndị mmadụ isi ndị mmadụ a na-aga n'ihi ya o nweghị ebe egburu aja azụ owere adịghị ndị be anyị kene m unu ọkammụta gịnị ọzọ ka anyị gwa mechi ịmana dịka o si wee na-ekwu okwu na-aka mma n'ọnụ onye ma ihe ọ na-ekwu anyị na-agwa ndị be anyị na onwero ihe anyị na-eme abụrụ ihe anyị kwesịrị ime osinachi anyị onwere ihe ndị bịara abịa ma gosiri anyị ka esi ebi ndụ anyị amarọ ọ bụrụ ha nwagwara anyị na Chukwudị maka na anyị nọ na mbụ na-azị ya n'afa anyị ma na Chukwudị wee guzobe etu anyị ga-esi wee na-efe Chukwu mgbe ha bịara na ihe a na-ekwuzi bụ unu na-efe Chukwu mana etu isi efe Chukwu abụrụ ya nọ nke a bụ nke bịa ka anyị bịara na-amata ihe wee were akwụkwọ nsọ anyị mana mgbe ha butere akwụkwọ nsọ na ndị be anyị ada agụ akwụkwọ oyibo nọọ ihe ha gwara ha ka e dere ebe ahụ maka ha ga-ekwete ha ga-ahapụ ebe ndị ọzọ wee jee kọwara ha etu Jizọs si wee kpọlite onye nwụrụ anwụ wee kọwara ha etu Jizọs si wee were mmiri wee mee nke ochie ewe nke ha si na nke ochie akwụkwọ nke ha si na nke ochie o yitewere nke anyị mana asị na nke ochie ha dọkapụrụ ya na ya akwụkwọ nsọ ha sigo na nke ahụ nọ ị na-asị Chiziani ọ bụrụ na ị na-eyizi akwa na akwa ha akago na ị na-eyizi ya kedu ihe ga-abụ na ịkpọdocha iwere ya tinye n'arụ ị na-akụ na-ekwu ọ bụrụ na ha si nọ nke ochie na osorozi ha wepụna ya si agụzina ya mana ya na-achọ ikwu bụ na ndị be anyị kwesịrị ịjụ onwe ha ajụjụ maka na mgbe anwa ndị nna nna anyị aghọtachara ha agụrọ ihe akwụkwọ nsọ anwa na-ekwu mana kịta anyị agụgị ya mana ọ jụrụ anyị si mana agụrụ m ya gụchaa ya m wee kpebie na o nwere ihe ọ na-akọwarụ m karịrị ihe nna nna m hiri ka a ga-esi wee dịla wee na-afụ ị na-asị m arụsị na enwere arụsị ijee n'ụlọ ụka ebe anwa fada na-anọ atụkwasị ihe o ji eme ihe niile ọ na-eme ọnụ arụsị ka ọ bụ arụsị deeti ka isi wee kwuo na mbụ abụrụ ihe njọ nọọ ịgụgodi ya n'akwụkwọ etu ndị oyibo si wee kọwaa ya na ihe ọ pụtara bụ ihe ehiri wee nabata dịka ebe ndị mmadụ na-eje afụ dịka ebe okwukwe ha na-akpụkọ ọnụ ị na-aghọta ya bụ na ihe anyị na-ekwu akọwara ndị be anyị bụ na etu anyị si enwe okwukwe anyị etu anyị si wee na-aga n'ihe gbasatara ikpere Chukwu na ikwe na Chukwu na o nwere ihe dị njọ na ya maka na ọ bụrụ na o nwere ihe dị njọ na ya o nwere ka ọ bụrụ na ndị be anyị aka anwụchago tupu ndị ọcha abịa mana nke tọrọ ụtọ dịka ọkammụta jikwu bụ na ha niile dị ile degoro nke onye ọgbatumtum ihe o mere ọ bụrụ Chiziani iche na mgbe anyị na-abịakwa ndị mmadụ sị ọkwa ife ka na-agara onwe achọkwana m okwu nwa m achọkwa ndobekwu ihe ewekwana ya maka nwa m ewekwa nke gị ihe nwa anwa were ihe ndosara eyigokwa nke ijidobe traụza o nwere ebe m ga-eje njesi nekwa na ọ bụrụ na nwoke onye eyidobe traụza ọ bụrụ na nwaanyị iyidobe akwa n'obi gị na ụfụ emewe maka na mụa ma ewe nke gị ihe anyị kwere n'aka anyị kwụ ọtọ gịnị bụ aka ịdị ọcha na aka
ọ bịara ndị gba ya mere ya sị ọ bịara igbu onwe ya ma na ọ bịara igbu onwe ya ihe m amara m ihe m emerọ o nwere gbasa ọkwa ịpụrụ ihe fuo ebe a mgbe aka ga-adịrọ na ya o nwere ihe a ga-eme n'ụwa ihe mee gị mana ọ bụrụ na o nwere ihe i mere naanị ma ọ na-agwọrọ ya na-ewere ya jee ebe kwesịrị igweji ya onye ahụ na-achọ ihe ahụ aka ya dị ma ha ọcha okwupụ okwu zọdo ụkwụ n'aja okwupụ okwu dịka na o ji ọfọ ọ bụrụ na-ezu ori ezuo nke gị ije chọwa ka arụsị na ọrụ gị ọgụ mba a ga-ajụ gị maka ihe ndị oyibo na-akpọ ekwiti ihe kachacha mkpa n'ihe etu okwukwe na nkwenye ndị Igbo ji wee dị mma bụ na ọ na-aga wute ekwiti dịka na onye aka ya dị ọcha bụ onye na-abụ ịgọ ọfọ ịgọrọ ole ọkammụta dịka o si dị ugbu a na ka ndị bịara abịa si wee bịa na-emetọsị ụmụ ihe a niile kedu ihe anyị kwesịrị ime ka ụmụ ihe a niile ka obodo anyị maka na-ewe anyị ma na-ewe oge obodo anyị kachasị mma dịchasịa n'udo alụ adịghị ya ọ dịgodi ya ewe ndị ka esi ekpere arụsị anyị eje chọpụta ya mee ya onye ọbụla a na-agala onwe ya maka na ewe oge a na-agba atọgbu ihe n'ụzọ na ihe mmadụ fuo onye ahụ hapụ ya ọ ga-adịrịrị ebe onye fugodoro odozie ya ọfụma ka onye egwu ya ga-echi wee naghachite bịa were ya anyị wee na-asị ewe ka a ga-esi mee ihe ugbu a na-achitekwa n'ụdị obodo anyị ala Igbo dị na ya ndị Igbo wee febechi ya otu a kwesị ifechi ya ndewo amaghị m ka m ga-esi kwu ya ekwu mana ihe m chọrọ ikwu bụ na ihe na-eme ndị Igbo si ndị Igbo n'aka anyị nwa ka o si n'aka Chizi na Washot n'ebe a achọ nwe ihe chọọ ka m mee na ndị na-ege ntị unu ma Pentecostalism a Pentecostal churches asị na ndị nupụrụ ndị ochie isi chere ka m bịa ana m abịa enwe ebe m na-aga ọ malitere n'afọ 1910 ndị malitere bụ ndị Yoruba mana ndị bụ ya n'isi bụ ndị Igbo kịta ọkwa na obodo anyị na be anyị ndị Igbo ji bịa n'isi Igbo bịa n'isi mana ndị Yoruba bụ ndị ana m abịa ebe ahụ ya ka m ji sie nchọrọ ịkọwalụ gị bụ na Pentecostal a bụ na dịka ndị Yoruba na-alụ ọjị ndị Hausa na-ata ata ndị Yoruba bụ ha na-ewepụta chọọchị niile a mana ndị na-aba ha ọgaranya bụ ndị Igbo ndị na-abụrụ onwe ha tinye ebe a wee jiri ihe niile enwere na-emebi wee kpọzie nke m na ha isi wee jide ihe niile anyị nwere na-emebi ịna-anya enwere akwụkwọ m gụrụ ịma na akwụkwọ a onye ọcha dere Michael Senior ebipụtara ya na London akwụkwọ a ịma ihe ọ na-akọwa arụsị niile dị n'ụwa ka ọ na-enyocha na-akọwa more than 1,200 again was deities ka ọ nọ na-akọwa nke ndị Igbo na nke ndị Igbo earth goddess Ani nke ndị Yoruba Ogun ka iwe ndị igwe ka ha ji mere ya igwe ndewo na ndị ọcha na-aba abịa a na-enwe enyocha ka a mara ihe a kedu ihe dị n'ime kedu ihe kpatara o ji wee dị etu a na-eme nyocha ka a mara ihe ọ bụ mana anyị na-agba nke anyị ọkụ anyị jide ha niile nkwatu anyị wee na-ajụ ịbịa ugbu a maka ndị be anyị abịa bụrụ Christianity n'isi. I want the people listening to us, our listeners, na-ege anyị ntị, let them understand na ọ bụrụ sọ Christianity bụ ụka enwere n'ụwa niile. Ụka niile a enwe gbadoro ha niile nwechalụ okpesi nya ha nwechara ihe ha ji aka ụka mba ha nwechara ihe symbols ha nwechara symbols yes ha nwechara symbols ha ji aka ụka I will shock you. I will shock all of us now. Everybody, man, didn't get man. The Christian now, now, but I see Nandi Igbo nefe alusi. I nefe osisi apirapi. I want everybody, whoever that is listening now, because Oyibo da pum noni buka. Because ekalema. Kamla achita da masusi. Because uno wenu kambe ni Igbo. Agazi mso beke eba na rienu monha. Ebia. Achọrọ m ka onye ọbụla mata na ndị niile na-ege maka ha amaghị ya abịa sị gị na ị na-efo isi apịrị apị ha maara na Baịbụl o ji n'aka n'osisi ka eji mie
baịbụl ahụ iji osisi akwụkwọ bụ isi ka eji arụ ya no ama publish a na-ebipụta akwụkwọ bụ isi ka eji arụ ya mana a bịaziri maka na ndị Juu depụtara na edewe ha gụrụ akwụkwọ wee na-edepụta Chukwu si abịakwute ha wee na-ede ihe niile usoro nke maka mba ndị be anyị nsibidi anyị ejiri wee na-ede ọtụtụ ihe dịka ndị nke mana ndị a Hibru ha na-ede nke ha were mepezie anya wee ọ pụtaghị na Chineke anaghị ahụ anyị mgbe anaghị abịakwute ndị be anyị ile anya enwere ọtụtụ ụka enwe Christianity enwe Islam enwelu Hinduism enwelu Buddhism enwere Shaoism enwere Shintoism enwere Zoroastrianism enwere Jainism enwere ọkarịla akali enwere African traditional religion nwee Igbo traditional religion ha na-achọzi ịgwa m na ọsọ Christians bụzi ndị ga-eje ya be n'igwe na ndị a niile bụ ndị bụ ya gazi ọkụ mmụọ ọkachasị nke dị tupu ha eje n'obodo ndị ọzọ weje ya nke ọzọkwa dị ka ibie bụ na ị gaa n'obodo India ebe a ka ị ga-ahụ n'ihe ma China ma ị gakwuo China ma Japan Germany eje n'obodo ndị a niile ebe a ka ị ga-ahụ ihe akpụrụ akpụ a na-ekpere Greece si gị gịnị Italy bụ ndị a wetala anyị ụka ndị Rome ebe a ka enwechara ihe ọbụla enwechara God of love or God for love God of love Monday Tuesday niile a bụ ụbọchị a ji gee ntị gekwa ntị ka ha na-ege ntị February 14 na onye ọbụla Valentine kedu Valentine anwa ha makwa na-arụsị nwe ụbọchị anwa ụbọchị a that February 15 o nwere God of love ma ụbọchị ha na-eje ụbọchị Sunday ha ọkwa ụbọchị ndị Rome si alụsị chi ịhụnanya ya nke ọbụla mana anyị ga-aghọta na ndị Igbo be anyị kwenyesiri ike na Chineke were nwezie ihe ndị a iji were hụ na obodo na-aga n'ihu anyị wee na-asị na onye na-emebi ihe n'ihe ndị a abụkwa ka ọ na-eme nke ọzọ wee bịa sị ndị na-agọ mmụọ gị na-ebe ịgọ mmụọ enwere oge the provost of Peaceland College of Education, Professor Fada Ilechukwu, mgbe m na-akọ maka omenala Igbo wee na-agwa ya na for you to be a good Christian, you must be a good traditionalist. For you to be a good Christian, you must be a good tradition. Onye na-abụ ezigbo onye omenala ada abụ ezigbo onye ụka. O wee kpọọ m sị m ọfọmata ị ga-enye nwe ife hazie lecture nsị a na nnụnụ ọbụla ịtụli na igosi gị ebe nne ya nọ kedizi ife ọzọzi nọ ife nchọ o wee kwu ụbọchị ọ ga-abụ na College of Education na February 20 I forgotten ka abịa na College of Education Peaceland ebe niile wee ju wee bido n'isi wee gwawafa mechazie gwa dị ya si anọ ihe anyị nwa na-eme n'omenala ka ndị ụka wee mana eziokwu ha niile nu ka ha gbanwere wee bido wee gba ife niile wee gosi ka ha niile si were dị abịa na-asị na a na-agọ mmụọ gịnị bụ ịgọ mmụọ owuwe ihe ubi ya bụrụ aka ha mgbe eji echeta emume a na-eme oriri ha na-eri iji wee na-echeta spirit ndị ya mmụọ anaghị ahụ anya na-enyere ha aka ịbịa n'ụka si na a na-eme feast of saint this saint that gịnị bụ ịchụ aja mas efugie mba ndị gụrụ akwụkwọ ọfụma ma na omenala anyị amaka ịbịa like Catholic ebe mụnwa nọ ha nabatara omenala maka ha na-agụ akwụkwọ nke ọma ma na omenala dị mma mana ndị nke ndị ọzọ na-enwe ndị na-agụrụcha ha chọrọ iji ntị wee nụ anyị wee na-asị ha jezi na-agba ihe niile anyị nwere ọkụ nke ọzọ ana m ekwukwe ugbu a ndị na-ege anyị ntị emechaa bupụta akwụkwọ ọkọwa okwu gị ilele chọpụta kedu nkọwa shrine na nkọwa chọọchị ilele ha na-abụ ịhụ na ha otu ihe ebe a na-anọ ekpe ekpere na-ekpere Chukwu ihu gị ebe dị nsọ na Chukwu nke ga-abụrụ ezigbo Chukwu na-eji obere mkpụrụ okwu ede ọkammụta n'enu dịka isi ekwu ha na-echeta ndị nna ochie ndị ọzọ ndị mba ọzọ mana asị anyị echeta na ndị nna anyị onye chọọ ịkwa nna ya sị ya na ya bịaba ka o jekwuo onye ga-abịa sa ya isi ụgwọ ya emezina n'ụzọ anyị ji eyi nna anyị na-akwa nna anyị onye kpọọ nna ya ochie ụfọdụ mezikwara maka ka esi ka ha egwu n'ahụ ha gba osi afa nna nna ha da azazi ma afa na afa ndị agbatara n'ohu ka ha na-azazi ebe a ka nsogbu nọ were dị
ụfọdụ na-azazi Cyprian Joseph Lucy Mary Michael Jonathan adịghị ọwọkwa anyway na ndị be anyị ana m asị ndị be anyị ga-anataba. O nwere otu nwa okorobịa wa na be anyị ọ kpatara ego ma ego okorobịa ọ bata ọhụrụ etu ọ na-enu enu o wee jee bata na be anyị na-akwatu arụsị na-akwatu ebe ọbụla asị na arụsị mgbe nata wee si igwe kedụ nke na-eme igwe na-achị ọchị si m hapụ ya na-emecha isi ya ajụ ya oyi ahụla ya ọ bụrụ na aghọtaghị ewekwa nke ọzọ si na ya kpatara ego ihe ọzọ ebe ọbụla ọ hụrụ ma ọ weta na-esu ọkụ ọ bụghị ya. Ihe niile a bụ ha mechakwa anya ọkpata ego ọ gaa na London jee na museum jee na-ekiri ha na-akwụ ụgwọ na-ene n'ihe ndị ọ na-emebi ihu gị enwere ma iru ebe anwa ifu ihe edobere alụrụ mgbe oge na-ebido metegoro aka ha echekwa ya a na-ayọzi ndị obodo nwecha na-ayọ bunatara anyị ha ajụ ike ka eji sasịa ha isi bụ ikwuru okwu maka nke ndị Yoruba ka ha si bido kewapụta n'ụlọ ụka gboo wee bido nke ha na Naịjirịa mana ije na be ha na-efe ewe ihe Ọshọshogbo ndị be ha niile na-efe ya ndị be ha niile mmadụ esicha ma obodo oyibo ha debere nke ha debezie ya nsọ na-agbaghị ihe niile ha na-eme. Ọzọ dị ka ibe ya bụ ndị asị na anyị na-akwanyere na-efe osisi apịara na arụsị akwa ha jee na Israel ọ bụ jee n'obodo efu ka ha nọrọ n'akụkụ aja busi ikpere na-akwụ aka na-ebe akwa ụfọdụ eje na mmiri na-emegasị ihe ụfọdụ eje bute okwute ke maka ndị na-achịtakwa n'aja anata na-achịta aja anata ọchịla aja mana ụfọdụ eburu mmanụ ha ụfọdụ eje buru mmanụ ahụekere ndị ọcha mere eji esi nri eburu ya si n'ọbụ ihe a na-azọzi ha mana akị ojukwu ma ọ bụ ụmụ mmiri dị mma na ihe niile dị mma asị ha ihe akpatụna ya aka. Gịnị kpatara dị nke a? Gịnị maka anyị na-ekwu ya ofu esi na ọ bụrụ na anyị kwesịrị na ndị nna nna anyị ha na ọha kpatakwa n'ihe a na ọha hapụrụ ha meziri na a nabatara ha agbanwezie ha uche ọ bụghịkwa onye akpọkwara ndị nna nna anyị ha aha na asị na achọwa isi ọchụ si gaa n'ụzụ akpọkwara ndị nna nna anyị ha na ndị kịta ndị nna nna anyị ha nwere uche nwee ọgụgụ isi mara ihe ha bichara ndụ hazie ndụ etu anyị ga-esi were bịa ka ọ dịla anyị mfe. Anyị gwa bụ ndị na-etonite ugbu a kedu ụtụ anyị tụtalụ iji were hụ na ndị na-eso anyị na ha bịa ha nọdụ nke ọma ihe anyị nọ imebi emebi. Ilu niile mụ na gị na-atụ bụ nke ndị nna nna anyị kedu nke anyị maka na ndị na-ewepụta ya bụ niile ma nri ha chọpụtara nri niile ha chọpụta kedu nke anyị ha chọpụtara ka esi agba ụzụ ihe niile ma nri mụ na gị na-eri ha chọpụtara ha niile kedu ka ọkwa ha chọpụtara ya na ije ghọta oroma ibechasị anya aracha ihe dị ya n'ime ihe niile ahụ ndị nna nna anyị chọpụtara ya ha chọpụta ka esi esi akpụ ọ na-abụ ha agaghị na-eno ọ na-atọ ha ụtọ ndị nna kedu nke anyị nwa chọpụta kedu amamihe anyị mgbagwụ na mgbọrọgwụ ha ji gwachasị onwe ihe ịbata ọkwa ọgwụ anyị niile na onye ọbụla na-aṅụ ọgwụ ndị ọcha bụkwa mkpaakwụ na mgbọrọgwụ asị m mkpaakwụkwọ na mgbọrọgwụ a ka ha ji arụpụta ọgwụ a na-ebutela anyị kedụzi ka nke anyị nyenwe n'ọnwa anyị ejiri osi gbaa mbọ ịhụ na nke anyị na-aga ọ maka na akanyere ndị be anyị egwu n'ahụ onye mbụ na mee ihe ọbụla gbasara Igbo asị ya nọọ ihe ndị ekwensu nọọ ihe alụsị nọọ ihe jọrọ njọ nọọ nsị mezie mana ijezi n'ime ime obodo ndị a bịara abịa asasịrị ha isi saa mana ije n'ime ime obodo na agadi nwaanyị ka nka ihe ya ego onye ahụ efuo ma ọ bụ ajọ ihe emebe ya ihe niile gbasara Igbo asịzie nọọ alụ na onye ọbụla oge ụfọdụ kwa ịfụ ebe mmadụ ji aka eri akpụ onye otu ya esi bata ọ na-asị ya ka ezi ka onye azụ eme ka ihe ime ọhịa nke ka o ji eme ka onye ọgọ mmụọ maka na iji aka eri akpụ mana oge eje n'obodo ndị ọzọ ihe ọbụla asị ha mee asị akpọdo isi na nọọ ya ka ma na-eme ọ maka egwu a ka m chere nọọ ya kpatakwa na ihe a aka nyere ndị be anyị egwu na ha hapụzie nke ha ọ bụghị ihe mere ndị be anyị mba ihe kpatara ya ndị be anyị bụ na amarụkwụ m ndị Igbo ọ dịbụrụkwa etu a ekwuru adịbụghị etu a na mgbe gboo tupu anụ agha onye agha na nwanne ya anyị nwere n'etiti anyị asụsụ Igbo na omenala Igbo a na-asọpụrụ ya mana ka a nụchaziri agha wee mezie onye ọbụla nwezie onye chọrọ ka ibie karịa ihe a na-emezi bụ ọ bụrụ na etu awọshọt na ọmara asụ bekee onye ọ na-achọ ka nwe ya sụwa bekee ọ bụrụ na ahụ na enwere onye jere gụọ ka esi agwọ ndị mmadụ ọrịa na-akpata ihe onye ọbụla achọ ka nwe ya jee gụọ ya ịhụla ya ọ bụghị ya
na ndị be anyị ga-agha nataba ka anyị mara na onye kpọọ ọba ya mkpọkọrọ ọba agbata obi eweli igbe ahịhịa n'ọhịa kpọrọ nwa nkịta be gị ka ọ ga-aza gị ka anyị kpọọ nke anyị ihe ka anyị were ewe ka ọ bara anyị uru. Daalụ. Ọ bụ ọnụ ọkammụta Chinedum Ọfọmata na Amechi Ugwuole ka ị na-anụ. Anyị na-ekwu maka alụsị na uru ọ bara na ihe ọ pụtara. Anyị bịa site azụ anyị agbapụ ekwentị ka gị wagụ esi otu ya ọnụ. Ya bụ m Chiza na anyị na-abịa. Ọ bụ ọkammụta Chinedum Ọfọmata. Ọ bụ onye nchọpụta, ọ na-ede akwụkwọ Igbo, ọ na-ekwalite omenala, ọ bụ onye omenala Igbo n'ụzọ pụrụ iche. Ya na Amechi Ugwuole nọ ebe a Tochukwu Tobel wee na-ebuba ya ụwa niile wee na-afụ ya na YouTube. Ya bụ ije na Kpakpando TV na YouTube, ijekwa na Facebook chọkwa Kpakpando TV ma ọ bụ efu Chiziani na ebe a niile ya na-akpọkọrịta maka omenala n'ebe a. Jefu ya n'anya ka ifu nke anyị na-eme. Anyị ga-agbapụ ọsọ ozugbo kwuo eziokwu unu ewere ajụjụ ị chọrọ ịjụ gbasara ihe anyị na-ekwu maka ya, alụsị ka anyị na-ekwu maka ya, ka ndị Igbo si efe Chineke ha, ka ha si kwesị ekwe na Chineke ha ka anyị si efe. 09097711009 maọbụ 0909 ya bụ 09023111009 bụ akara ekwentị ị ga-eji wee jụọ ajụjụ nke gị, ibe ya nkenke ka okwu anyị wee mee. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Ede ngwa kedu nke ị chọrọ itinye n'ihe anyị na-ekwu? Ọkammụta na-ekele gị, Amechi na-ekele gị. Ndewo Ede. Maka na ihe a na-ekwu nkịta ihe a ga-ekwu ihe ga-ekuziri ụmụ anyị na ama ihe echi ga-abụ azụ na ihe nwere ihe anaghị ekwu uwe egwu. Ndị Kristianiti egbuga anyị, ndị chọọchị egbuga anyị, ndị egbuga anyị gbuga anyị. Ị bụ onye omenala, kedu nke ị kwere na ya? Apiri anyị. Kedu nke gị wakwere na ya ị na-eme omenala? Mụ a na-eme chọọchị mana ọ bụ ihe m ji wee tọ. Mana mụ ama na omenala abụghị mmadụ kwesịrị ilebara anya. Anyị ghọta. Ewe alụsị ịma na be unu? Ewe alụsị ịma na be unu? Ọ bụ akụkọ ya, anyị na-ebute akụkọ. Ya bụ na ewere alụsị nọ na be unu. Kedu be unu, kedu ime obodo gị kpọmkwem? Oge abụ onye mba bụ onye mba? Mbụ Akpoti. N'obodo ebe? Isi ụzọ gọọmenti. Unu enweghị alụsị ebe a? Nwere alụsị. Wee mba Akpoti prezidenti enwere ndị na-arụ. Mbụ Akpoti onwere ndị arụ. Na-ewere alụsị na be unu? Ọkwa ashị ka ịtụ. Obodo ọbụla nwere alụsị. Ewere obodo na-ewe ewe ebe a na-efe ewe adịbụ unu? Ọ bụrụ na ihe a na-ebi ihe na-ebichebere emebiche, ihe a bụ ihe nwere emebichebere emebiche ọ dị mma. Kedu ihe ị chọrọ ikwu ya ka bee ya nke ka ndị ọzọ tinye ọnụ n'okwu? Oke, so ihe m na-ekwu bụ na mgbe ahụ na maka ọ nwere ndụ ma ọkụ na-ekwu mgbe ahụ bụ na ndụ ahụ ọ pụta ọgọ ndụ dị ihe ọma na ije ebi si ije ihe nzukọ n'ori na ọgwadị chọrọ ibu ibu echepụtara ewu ya mmadụ agwadị chọrọ ibu ibu gawakwara agwa mere ihe mmadụ nwere na akụ mmadụ o meghị anụkwu adịrị ga-egwe anya ụfụ na ya ihe dị anyị na-ekwucha ihe dị anyị na-ekpe ya nyepụta aka gị ọzọ mana gị na anyị ga-abịa na ike na asị ga tekast aza. Ngwa daalụ gịwa ịghọtaghị ya na-ekwu maka iwe ha alụsị na bụ ọ ndị we ma ebe alụsị ha dị ka anyị na ya na-akpa. Gwa ya afa gị na ebe isi akpọ. Biko gịnị bụ afa gị? Gịnị bụ afa gị? Gwa ya afa gị, afọ Igbo gị, ihe Igbo ka anyị na-eme biko. Okoye daalụ. Ndị ebe isi akpọ? Ngwa gaa n'iru. Ajụjụ Igbo ka chọrọ ịjụ nke mbụ na arụsị a onwe ihe a na-enye ya ka ọ na-arụrụ ọfụma, onwe ihe a na-enye ya dịka ọjị maọbụ igburi ọkụkọ maọbụ igburi mmadụ. Ajụjụ ọzọ na-ajụkwa bụ ọkammụta kwuru maka Katọlik na ọ na-ejekwa Katọlik, mmadụ nwere ike na-efe arụsị na-ejekwa ụka bụ aka njọ ka aza. Daalụ.
a ga-asa gị ọkammụta ga-asa gị ọkammụta chọrọ ịza gị ozugbo ozugbo. Ndewo onye jụrụ ajụjụ anaghị abụrụ arụsị ka a na-efe akwuru m ma m na-akọwa ebe a na enwere ihe eji eguzobe arụsị eguzobe ya na ọka ya na-ejeli ya ụka na-eje ebe ahụ ndị be anyị anaghị abụ ha pụta ụtụtụ ha jee na arụsị jee ha niile enubata ebe a akara ha ụka mba anyị anaghị efe arụsị efe. Arụsị nwere ihe eji eguzobelie iji wee hụ na udo na-adị n'obodo eguzobere iji wee hụ na onye ọbụla na-eme ihe ọjọọ mee ihe ọjọọ arụsị ahụ ejidie eguzobelie iji wee hụ na enwere nchekwa n'obodo eguzobere alụsị na onye pụta ijesi alụsị agawakwa m maka ka m gwakwa gị onekwa ka m gwakwa ọkwa onye na-enwere ọkwa ife o mere nwekwa arụsị amakwa na ọnọ nke ọzọ bụ na ọ jụrụ m onwe ha na-enye ịbịa na alụsị enwere ife a na-akpọ okwu arụsị. Okwu arụsị anwa bụ nya bụ ịbịazasị gị chọọchị n'ime okwu arụsị ọnya bụ chọọchị dị n'ime ebe ahụ nya obere ụlọ okwu arụsị ụlọ nya onye na-anọ n'okwu arụsị anwa bụ ndị na-ahụ maka nya bụ arụsị ọ ga-abụ onwe ka esi were ndị na-agụ ya nya ndị ga na-eme mmemme ndewo nchụaja ọ ga-abụ onwe ka o si were mee ka o si were rụọ ọrụ wee debi wee merụọ ọrụ ka esi wee chọọ onwe onye zuru oshi maọbụ emeli ihe ọjọọ maọbụ onye ji mmadụ ụgwọ maọbụ onye jere onye n'ala ya n'ike wee jekọọla arụsị arụsị wee bịa iwepụta na ije ike na arụsị mmadụ ga-eri ihe anwa mmadụ ga-ata ọkụkọ anyị ga-eweta mmadụ ga-ata ya arụsị enweghị ị gaghị ahụ dị ya anya mana o nwere ihe bụ mmọnwụ na mmọnwụ amaka o nwere ihe bụ ya bụ mmọnwụ. Odogwu ọzọ dị ka ibe ya bụ na ihe ọbụla ejije ebe a onye ọbụla nwere oke nke ya ndewo onye rie oke ya ọzọ ọfụ ihe ozugbo ozugbo ewere ihe oke ndị okenye ọ dị mma 09097711109 maọbụ 09023111009 biko gwa m afa gị na ebe ishi akpọ bee ya nkenke. Ekene gị ndị afa gị na ebe ishi akpọ nwanne nwaba eze Odogwu gaa n'iru. Ọkammụta ndewo Chidon n'isiokwu unu tata bụ na adị na achọbụ isi ọrịa si chọwa agụụ bụ isi ọrịa. Ihe agụụ ji bụrụ isi ọrịa n'okwu unu nweta tata bụ na ndị ụka nke abatara bụ pastọ agụụ na-enye ha nsogbu. Gaza eje kọwa na ha bụ pastọ. Nke bụ eziokwu bụ na onye aghọgburu ka a gbara onye ọkammụta jụrụ onye ga-ekwuwu ajọ ihe alụsị na-eme mana ọnwụghị onye mfugolu ka ọrụ kwuru ajọ ihe alụsị na-eme. Anyị na-ege ntị ka anyị mara ga-agwa ihe ọjọọ arụsị na-eme. Ihe ha na-akụ ịba na achọ igbu nkịta abụọ ya ajọ afa. Alụkwụsị bụ afa ya kwuru si wee kwubu ka alụkwụsị ọ bụghị alụsị alụlụ alụkwụsị ọ bụghị agụ ọ bụghị etiti eri ndị mmadụ anya wee bịa riwe nri ka ọ bụ ọbụnwa bụ eze agafego mmadụ itinyere anya ije na n'ike ọzọ arụsị natagolo ndị mmadụ buru ibu ọ bụghị ajọ ihe na mmadụ zoro ala gị na ọ karịrị gị arụsị bịa nata ya ọ bụghị ajọ ihe. Mụ na onwe m omenala nna m mara mma mmadụ ada asa m isi ihe mma bụ m kwụba aka m ọtọ ma wee ezigbo ihe ọkammụta ọ ya adịrị. Ndewo ọ dị mma nke a bụ nwaba eze anyị wee wukwara ya ọzọ ịkpọ anyị ịgbadata ekwurekwu gị ma bee ya nkenke ka o wee kwuo anyị wee mee maka na ndị chọrọ itinye ọnụ kara aka gwa ya afa gị na ebe ishi akpọ. Ebe ka ishi akpọ ana m anụ ihe ị na-ekwu bee ya nkenke ewutena gị biko gwa m afa gị na ebe ishi akpọ bee ya nkenke afa gị na ebe ishi akpọ. Ọkammụta enyi ya ọma ndewo ndewo ọ dị ka ihe nwanne ya nwoke nwaba eze kwuru ọ bụla alụsị alụkwụsị mana anyị bụ ndị Igbo nghọtara alụsị dị mma
Chukwudi ma onye niile abụchi ya na-efe efe. Ọ ya ma dogo efe nke ya. Ụdị isi efe gị nke ifere gawa. So yi na-egwu dị mma. So onye na-eme nke ya uche ya na-adị ya. Alụsa dị egburu mmadụ onye sikwa ugbo onye ugbo onye. Ọ bụrụ ihe na-eme ihe ọma alụsa egbu oge maọbụ ị na-eme ihe kwesịrị. Ewe alụsị na-abụ unu? Enwere alụsị dị na ya. Gịnị bụ afọ alụsị n'obodo ebe ọ dị? Ada Achala. Ada Achala. Ada Achala. Ebee ka ọ dị? Ọ dị n'Awka North. Daalụ. Steeti. Daalụ. Mana aka na-efekwa ya? Aka na-agọkwa ya? Na June ka eji efe ya. Ndị niile n'obodo oyibo ma ọfada ma ọfazọ n'obodo oyibo na-akasị efe ya. Ọ bụrụ dị ofufe ka a na-efe ya ọ dịzikwa ire. Mmụọ ya na ọkwa itekwe. Daalụ nwanne m, daalụ. Ọ dị mma ka anyị were onye ọzọ. Gwa m afọ gị na-ebe isi akpọ. Biko kwụsị okwu ike ka anyị nụ ihe ị na-ekwu, bee ya nkenke o. Chukwudike Maazị na-ekwu. Ebee ka Chukwudike m si akpọ? Ezi m ebodite ntụrụ ọkụka Enugwu abụọ. Ngwa gaa n'iru, bee ya nkenke. Isi ekwu unu taa mara nnukwu mma. Nọ na ndị ahịa anara anyị ihe. Ndị be ahịa ghọtara ihe ọ pụtara. Ajụgo m ọtụtụ ndị ajụjụ banyere ma akwụkwọ nsọ anụ a na-ekwu okwu. Nke a gịnị mere na Old Testament? Maka ama m na ihe niile na Old Testament bụ ihe ndị be anyị na-eme n'oge ochie. Ihe a na-eme n'arụsị ahụ. Ewepụtara m ohere gụọ Leviticus 26. Efuru omenala Igbo bụ ihe dị n'akwụkwọ nsọ. Wee jụọ ya nsị, gịnị mere na Old Testament? Ma ọ bụ na ọ dịrị ọzọ ka ama ka ya dọkapụ derebe Pọl dere n'edemede. Ihe na-ekwu bụ taa bụ gboo, ọ bụ na ndị be anyị ga-anata maka mmana anyị agbago n'echiche adịghị adụ. Ọ ya bụ nsogbu anyị. Anyị na-aba n'ihe izu anya, anyị na-aba n'ihe ihere. Ọ bụrụ ihe anyị ji aka anyị ekwetere onwe anyị. Isi ọbụmata. Kwesịrị iketa ndị be anyị nọ. Ndewo. Ọ dị mma, daalụ nwanne m, daalụ ka anyị were onye ọzọ ka anyị wee gbadatabazie. Gwa m afọ gị na-ebe isi akpọ, bee ya nkenke. Afọ gị na-ebe isi akpọ, bee ya nkenke o. Ngwa gaa n'iru. Ihe nchekwu maka ndị na-ege ya ma na omenala dị mkpa, omenala amaka, ndị alụsị bụ ndị n'obodo. Bikọs obodo na-enwere omenala adịghị aga n'ihu ncha. Ihe a na-abụ ọ na-ada ife ọ na-ada bụ ya akwụkwọ dị ugbu anyị. Rọta ya nchọ ịbepụ mgbe m na-asara ya daalụ mgbe ewelite omenala. Daalụ ọkammụta ka anyị na-apịachi ya ịnụ na ihe ndị mmadụ kwuru. Dịka ọmụma aka ị mara ha sị ha kwukene ihe ọjọọ alụsị mere. Nenechara anyị wodị onye kwutere ya, onye ọbụla kwuye na alụsị dị mma. Gịnị mezi ha ji agbazi ọsọ? Ọ bụghị naanị na ha na-agba ọsọ ka ihe kpatalụ ọ ga-aba abịa ofu onye si na ya bụ onye chagharịrị echagharị ọkpọrọ ndị ọzọ eje na-akwatucha ihe n'ọrụ onwe ya. Mana ihe na-agwakwa ha bụ na ha na-asị na ihe ahụ adịghị ire. Gịnị mezi ha na-eje atụ ya egwu? Mba, hapụ ihe ahụ maka na ihe na-ekwu ụwụ na onye mechakwa ịmakwa ka o si wee dịrị ya. Isokwa wee biri mara ka o si wee dịrị ya maka na ọtụtụ ihe na-eme anyị bụ anyị ji aka akpatala onwe anyị. Alụsị kama anaghị ije na-akwatu ya n'ike. Ịchọ alụsị achọ ka alụsị na akwụsị na-eti ya nwezi onye mgbe ọ fụrụ na enwezi onye na-abịa ebe o were nwayọọ nwụọrọ onwe ya. Mana ịnọkọta wee sị na ka ije ka gịnị ama ka ije kwatuo ya n'oge kacha ike. Ihe emechaa asịkwa na ọzụzụcha n'elu ọzụọ narị maka na nnụnụ ọbụla na-efe n'elu onye na-agakwa narị maka na anụ nwụọ n'elu ọkpụ ya ga-awụsa narị. Ọkammụta ọzọ nchọ ka m tinye ọnụ bụ na ịma na mgbe anyị na-ekwe ife a ọ dịkwa mma na ndị kpọrọ mmadụ na-abụ kọwara gịnị bụ arụsị nya ihe ọ pụtara. Arụsị pụtara arụ kwụsị, asị emezi na arụ.
ma ọ bụ ọzọ dịkwa dịka ibie bụ na enwe ndị na-akpọ ya arụ nsị nya arụ bụ nsị poison ajọ ihe nke ọzọ enwe ndị na-akpọ ya arụ nshi kwefu gị na arụ bụ arụsị ihu gị arụ bụ abomination ihe ọjọọ kwụsị a ka eji guzobe ihe a niile enwekwu m obi ụtọ na ihe niile a na-akpọ na enwere onye ga-asị na ihe ọjọọ bụ ihe arụsị na-eme na anyị ewerego nka biko chuzi anyị amarọ m ihe ahụ na-eme ebe a na-adịkwa na anyị mma nke ukwuu wọshọt o wekwuru ọ nọkwu n'ụzọ nke na-apawa ihe eji wee sị na ọ na-adị anyị mma nke ukwuu bụ na biko mgbe ọbụla gaa n'ọbọ omenala gị nye library for culture gị aka mesi ịhọpụtakwa ụdịrị ihe a na-enye nsogbu n'obodo ka anyị na-eduzi ndị be anyị maka na ụzọ 7 n'ime ụzọ 10 bụ ndị aghọtaghị ndị amachaghị ihe a na-eme ụzọ 3 abịazie ndị nke gụrụ akwụkwọ mara amara abịazie ha na-eme etu a ha mee n'ihu eme n'azụ ha agaghị ekwu nke bụ eziokwu ọzọ m chọrọ ịkọ ọkwa ebe a bụ na ndị be anyị kwụsị ya na-abịa ebe a na-eme ihe ebupụta ọjị ahapụ okenye sisi nye na onye pastọ maọbụ onye achịrị echiche ụka si kwụsị ya na ọ bụrụ ife ajọgburu onwe asị bịa na ụkwa pastọ n'ebe a ndị ihe ndị Igbo ji awa ọjị bụ ife eji eme bụ igosi humility gosi na onye nsọpụrụ ịkwanyere okenye ugwu maka na onye ọbụla bụ okenye ya nọrụgo Chineke nso ọ nọrụgo ọnwụ ya nso mana abịa ndị be anyị ejiri ihe niile na-ekpu ihu naanị ndị be anyị ghanataban bata dozie na ọnọdụ n'ụlọ emebi ọnọdụ ọkammụta ewe ihe dịka isi kwu dịka ihe anyị na-agba mbọ ya na nwa shọt anyị na-agbasi mbọ ya ike na ụmụ ihe dịgasị anyị ga-eji kpọghachite azụ eji emegide dịka isi kwuo aga na mmemme ụfọdụ asị na ndị ekpe chaha ekpere ndị bịara abịa agaba ewe ka a ga-esi gbaa mbọ ịfụ na oge a na-eme omenala na-enyere ndị omenala ohere nke ha ewe public holiday ndị na-akpọ isi n'ala were nke ha ndị ọbịara abịa were ana were nke ha chọọ ime mmemme onye ọbụla asị na onye ọbụla eji n'ọrụ na ihe ndị ọzọ anyị gwa nọ na ana anyị chọọ ime omenala ewe ka anyị ga-esi mee iwu ka onye ọbụla ebe ọ bụ na obodo maka ndị obodo ọzọ na-eme ya ije na China ụbọchị a ga-eme omenala ha ọrụ na-emechi ọ na-ere eru ma ọnwa na-abụ kedu ka anyị ga-esi mee n'iji mee ka ọ pụta ile ka anyị kwanyebere omenala anyị ugwu ewere ụbọchị anyị ga-eme omenala gbara ọkpụrụkpụ n'obodo amachie eme iwu ka onye ọbụla nọrọ mee omenala ahụ etu e ga-esi were eme ọmagbuo onwe ya bụ na anyị ga-ejido bido n'isi kpọlitekwa omenala mmemme omenala anyị nwegasị ga na-ewu ewu dịcha mma enwere mgbe a na-etikọ mmọnwụ n'Enugwu a amamihe mere o ji kwụsị enwere mgbe a na-eme iri ji amamihe kpatara o ji wee kwụsị ihe ji ya bụ ihe ji ya maka na ndị na-achịzi achị bụ ndị a na-ezukwa ori mana ha pụta ha sị na ha gosi na ha bụ ndị ụka ọnwụ ihe chọpụtazie mmadụ ụfọdụ asịgo na iji ọfọ na-eduzi ya n'ihe ọrụ mmadụ na-arụ ọrụ oyibo ọrụ ebe anwa ọ na-ezu oshi ego a ga na-akwụnye n'akpa gọọmenti ọ na-ezuru ya wee na-eje n'okporo ụka na-enye ndị ụfọdụ ọ ga na-enye wee na-asị na Chukwu na-egozi ya Chukwu na-egozi onye ori n'agbanyeghị ebe isi wee zute ori ọ mmadụ ka ị na-arịa ọ ụlọ akwụkwọ ọ gọọmenti ebe ọ bụla ị nọ ori bụ ori ụfọdụ n'ime ndị na-azọ ọgaranya na obodo anyị taa bụ ndị na-ezu ihe dịrị ndị ọha ha mechaa ha sị na Chineke na-egozi ha a ga-amakwa ndị a na-anabata ha n'ụlọ ụka ha ga-afụ ha ịma na onye abụ ọrụ oyibo ego ole ka a na-akwụ ọrụ oyibo ị na-emoto obu ị na ụlọ ọ rụrụ anya ị na-ego o wetara gị wee ịchụ ụdọ na-achụ àjà ịma ajụ ya sị ya kedu ebe na ịfụnụgo onye zutere ori n'obodo wee bịa ọnụ arụsị ada anabata ya onye ọkammụta na nchịkọnata okwu gị kedu ozi ị ga-ezipụrụ ndị Igbo ka anyị na-apịachizi ya ọzọ dịka ibe ya bụ ndị niile na-achọ ụmụ akwụkwọ maka na anyị na-eme ihe ụfọdụ na-asị achọ ịfụ ebe ụmụ akwụkwọ a niile dịgasị anyị ga-asị n'ike Chineke anyị ga-ana maka na ịnwa na onwe ya na-achọkwa ya n'ọwara nzipụ ozi ọgbara ụwa n'ịntanetị na ihe ndị ọzọ mana anyị na-agakpa onye ọbụla achọzi ife ha jee na Kpakpando TV na Facebook ọ mara ka a ga-esi wee weta eji ma ha na Kpakpando TV dị na Facebook maọbụ Chiziani ị ga na-afụ usoro ka ị ga-esi wee weta ụmụ akwụkwọ a niile
nke ọkammụta Chinedum Ọfọmata dere chịkọnata okwu gị ezipụ ozi gị. Ndewo nke izi bụ na dịka ihe Worship kwuru ebe a ndị Igbo kwukwala okwu wee sị na omegbu igbe ya ahụ amadị natakwu ya mma. Nke ọzọ dịkwa ka ibie bụ na agwọ ọbụla loro ibie ọdụ ya ga-apụtalili ya n'ọnụ. Ọzọ dịkwa ka ibie bụ na onye ọbụla a na-aba abịasị azụ eloro ibie ọma ebu mana marakwa na ọkwa ihe onye metalụ owelisi ya bulu emekatakwana ijesi na onye a na-eme etu a maka na ndị abụrụgbara onwe ha ndị oke mmadụ bụ ha bụ ndị na-eme ihe ọjọọ ma na ihe ọjọọ ha na-eme na ọ dị njọ ha bịa ha ewere ihe jenye banye n'ụka wee je na-emebisi omenala ga-ejide ha maka omenala ga-ejide ha a na-emebisi esi mebiwe ihe niile ka ha wee nwee ike wee na-eme mana nsogbu adịghị ya na ihe m na-ekwu bụ na etu na otu osi na were dị na ime ọbụla nwaanyị dị di edikwue ha ozugbo nunu ọkwọtago maka na onye ọbụla lijuru afọ na-eji ọkpa asụkwala ibi ọkụ mgbe na-akọ wee na-asị na ndị be anyị na onye ọbụla na-aga ije wee chefuo ebe o si malite oyi efukwa ụzọ na anyị ga-anata ka anyị were ọkpa chọwa ife danyelụ na mmiri na-ekwu ife ka o mebinarịla anyị n'egoro ka obodo anyị dị ọ bụrụ na alụsị anyị dị ka esi debie njọ niile a ịtọ mmadụ amadị etu ọ dị maka na ala Igbo ịtọ mmadụ bụ arụ igbu mmadụ ada egbu mmadụ na ala Igbo igbu onye nọ na nsogbu ekwuru m ya ibe ọbụrụsi naanị ya ịmakwa na mgbanwa mbata na nke a ma mgbanwa ịkwa iko bụ na nsọ adị n'ala Igbo nsọ adị mana ugbu a ihe niile emebisi gị nke bụ na abịa sị na ewechalụ ndị Yahoo na Yahoo Plus ihe ndị a niile ọ bụrụ na ihe ndị a niile dị ihe niile a na-enye eme ka obodo ghara ịdị na-enye nsogbu ha ncha akwụsị maka na ndị gboo melie ka obodo ka enwee sanity ka obodo na-aga nke ọma enweghị o wee bụrụ ya ndị ọma anyị ji eme ọnụ a sị na okwu na-afọ nze n'ọnụ tupu o si n'ọgbọ okwu wee pụọ maka na mgbe ọbụla dibịa gbakọta afọ wee kpawa nkata ọchị mana ihe ọ na-agba n'afọ agwụgo maka na mmadụ takata kwuo ahịa ọnụ mgbe mana mmanụ dị n'akwụ agwụla ụbọchị ntakarị chụọ na were nchi ndị ewu daalụ ọ ga-adịrị gị na ma ndị be anyị otu a ka anyị zụtara biko ya ewute n'ụlọ ndị okwu ha na-abataghị na ndị chọrọ ịkpọ ụbọchị nta anyị ga-achụ n'Owere nchi ọ bụ ọkammụta onye nkụzi onye nchọpụta ode akwụkwọ Igbo na onye na-akwalite omenala Igbo n'ụzọ pụrụ iche Chinedum Ọfọmata ka anyị nụchụrụ ya na Amaechi Ugwuele nakwa Tochukwu bụ ihe bubere ya na Kpakpando TV nke nọ na YouTube ije ebe a ikiribezie ihe niile a cheta na ọ bụ Chizzy Ani ka ịnụrụ ọnụ ya ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma